Igbo ndị ọma na-ege ntị, kedu? Ị bụrụ onye Igbo, bụrụ onye hụrụ Igbo n'anya, bụrụ onye na-akwado omenala Igbo, the app for you to download bụkwa Kedu. So listen to me right now. Go on Play Store or Apple, jee ka ị klikie ebe ede Kedu and download. Ke ihe a na-eme na Kedu? Ị ga-ajụ. Mkpakọrịta nwoke na nwaanyị, ọgba kasa. Ịbụkwana onye bụ ọgbakọ ndị Igbo, ọgba kasa. Akụkọ, ọgba kasa. Ntụrụndụ, ma nke onyonyo ma nke a na-ege ege, ọ nọ na the app. Ihe ọbụla bụ ihe ndị Igbo na-amasị gị, Kedu app is the app for you. And guess what? Ịma na I like ego. So the Kedu app also has Kedu points. For those who want to be on the app, if you like, share, comment, ego ya abanyekwa na akaụntụ gị. So what are you waiting for? Get the Kedu app, get with the program. There's lots of entertainment for you. Register, be a part of the Kedu family. And again, Kedu.